na-emezinu ọ bụ mụ bụ Chimereze Agulu, nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mozi na-agwa okwu, ọnụ mmụọ Agulu. Ụmụ Igbo lee, ụmụ Igbo kedu ife na-emezinu alụ niile na-eme nna n'Igbo nụ, eziokwu ọ na-agụ ma kwanụ tigbuo dazọgbuo jụla n'Igbo, eziokwu eziokwu ọ na-agụ ma kwanụ nwanne na-egbu nwanne ya nụ maka ihe ego gị niile mee na n'Igbo. Ọbala innocent people egburu na n'Igbo na-ebe akwanụ ụmụ Igbo lee. Ụmụ Igbo gịnị na-emezinu? Ụmụ Igbo gịnị na-emezinu? Ndị Hausa na-achụ anyị, ndị Yoruba na-achụ anyị, ụmụ Igbo na-achụzi onwe ha. Achụzi anyị n'ugwu, chụọ anyị na Yoruba, achụkwasị anyị n'ala Igbo. Kedu ebe anyị agbajezi? Anyị ga-ebi n'elu? Ajụjụ ka m na-ajụ. A na-adịghị mma akwa ọ bụ uru ndị nze. Ihe m na-ekwu ọmakwa asa alụ malụ onwe gị. Ka anyị wepụ aka enwe n'ofe tutu ọwa aka mmadụ. Ị na-eji kidnapping eme biznes? Onye ahụ ị na-egbu mala na igwe ị na-ejekọ n'ụzọ. Onye igbulu na ị na-asị ya gaba na ị na-abịa maka na onye ọbụla ga-anwụ anwụ. Emeasị akụluo ụnọ, ndị chọziri ka ha bunata akụ ha n'ụlọ, kidnappers eburu ha. Ọ bụ osisi kwuchiri ụzọ ga-anụ na a ga-egbute ekwuru. Ụmụ Igbo lee, ije nkwa ije ọyọ ala. Ụmụ Igbo lee, gịnị na-eme na n'Igbo taa? ụmụ Igbo lee, gịnị na-eme na n'Igbo taa? ụmụ Igbo kedu ihe na-emezinu? Gịnị na-eme na n'Igbo taa? Alili eju m obi, alili eju m obi. Onye ga-agụgwu anyị obi? Ana Igbo na-ebe akwa. Ana Chukwu chọrọ mma, ọ na-ebe akwa. Ọbara karịa n'ana, ọbara ya karịa n'ala Igbo, ọbara ụmụnne anyị. Ana m ayọ biko ndị kidnappers, biko nụ ha nụ ka unu ji.
ọ bụ Chimereze Agulu na-ekwu okwu ndụmọdụ ka ndị wee bịa ajụ n'ihe ụwa n'ike chere oge Chineke jiri nwayọọ nwayọọ na-atụtụ ya maka na ọ ga-adị mma ma emesịa o site taa adịba mma na ọ dịbara bụ a na-adịghị mma bụkwa n'ụlọ ndị nze ị na-achụpụsị ụmụnne anyị chọrọ ibunata akụ ha n'ụlọ onye ọbụla na-agbazi ọsọ o jezie na-edozi obodo onye ọzọ ma be nne ya adịrị ọ dị mma ndị kidnapa na-ekene otu nwanne anyị a na-akpọ fish magnet nke a napụrụ ndụ ya n'ike oge ọ na-ata afụfụ kolo onye fụrụ ya alụ na-eme alịla eju m obi n'Igbo ka nnu na-ajụ onye amụma egwu n'ọmụ na-ebe n'akwa gịnị na-eme n'ala Igbo nọ Igbo ọzọgbuo na ọ bụ ya jụrụ ala Igbo ulu adị mmanụ ka mụ na-ajụ nụọ ụmụ Igbo ole ije na analụ Yoruba a na-ajụwarụ ndị Igbo ije na Hausa a na-ajụwarụ ndị Igbo ana Igbo anyị kwazi a na-ajụwarụ ndị Igbo anyị ga-ebizi n'elu ka nna jụ ka anyị wepụ aka n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ ụmụ Igbo kedu ife na-emezi nụọ akwa arịrị ka na-eme nụọ echetara m 2018 m natara Naịjirịa ka m fụ nne na nna m hapụrụ kemgbe wee bụrụ ụgbọala bụ nna m 2019 ekidnapụ nna m bụ onye ọ bụrụ onye nwụrụ anwụ ụmụ Igbo ndị Agulu ole echetara m na mgbe gboo asị na nwa Agulu anaghị egbu nwa Agulu ibie mana tata nsị ọgwụ poison jụrụ ana Agulu be anyị Agulu ole egbuzie nna m nnatazie ka nkwa nna m achụwarịkwa m ka egbuo kidnappers everywhere na 2024 nnatakwala again kidnapper chụkwa m ka eburu ụmụ Igbo ole ego anyị na-achụ ọ dịkwa anyị wee bịa ọ ga-adịkwa anyị wee na ka anyị hapụnụ ịchụ ego a n'ike ka anyị jiri nụ nwayọọ nwayọọ o nwere onye iji nke
onye ndị nke ije nkwa ọyọ ụmụ Igbo ole gịnị na-eme na n'Igbo taa? ụmụ Igbo ole gịnị na-eme na n'Igbo taa? ụmụ Igbo kedu ife na-emezunu gịnị na-eme na n'Igbo taa? ị bịa n'ọtụtụ vileji tata enwelu ndị okenye alụrụ ana ndị si na onwere ikolobịa ga-aga n'ilu ị bịa n'ọtụtụ famili ị ga-afụ nwanne ebe o gburu nwanne ya. Hey! Oh! Alele ịbata n'ọtụtụ famili ị ga-afụ ini 5 ini 4 ini 6 ọ bụrụ ndị egburu n'ike ndị Igbo. Chukwu okike abịa makwa ịnọ n'eluigwe na-afụ ihe na-emenụ. Kedu ife na-emezinụ n'ala Igbo? Ajụjụ ka nna ajụ. Ma nkwuchie unu achụkwana m ka unu gbuo. Ọkwa n'ihe chi m ziri m ka nna alụ. Maka na nne nna m n'otiri egwu gbasazie n'ozi ọma n'elu ụwa. M wee sị ka m were egwu gbasa ozi ọma. Ịbịa n'ọtụtụ ụmụnna taa ndị alụlụ ana juziri everywhere. O nwere ozi onye na-ekwu eziokwu. Onye fụ eziokwu okwu dị eru n'ala. Alụ na mpụ juziri ala Igbo. Ndị ụkọchukwu na-ebuso onwe ha agha. Ndị native doctor na-ebuso onwe ha agha. Ụmụnne nwanyị na-ebuso onwe ha agha. Ndị papa na-ebusozi onwe ha agha. Nwoke na nwanyị na-ebuso onwe ha agha. Gịnị na-eme? Na-ekode mmadụ dịka Maazị Nnamdi Kanu ka onye Igbo na-echere anya lee. Ai ooo alele ka anyị nwekene n'obi nwanne, maka na obi nwanne amaka. Otu ihe mmadụ nwere n'elu ụwa ọjọọ ọkụkọ onweghị, ọ ga-enwerịrị ada. Nwa ọkụkọ enwere nwa ọsọ. Ije nkwa ọyọ.